ebe a ka Igbo sizi wee gbasasịba. Ebe anyị nọfụ ebe a tata anụnwa bụ ebe a na-akpọ Eri Holy Landing Site, bụ ebe Eri bụ nwa nke ise Gad nwa nke ịsa Jacob si Israel wee bịaluo ala Igbo. Ebe a bụ ebe dị asọ, bụ ebe ha si, bụ ebe a ka a na-akpọ Agbanambọ Ezu na Ọmambala, the confluence river of Ezu and Ọmambala, bụ ebe Eri si wee gbagota wee setụlụọ n'obodo a na-akpọ Agulari. Izizi bụ ebe anyị nọ n'Igbo bijikọrọ Igbo niile nke a na-akpọ Obu Gad. Ndị nwere museum ebe establish those ebe display those artifacts. Some of them are more than 500 years. And now University of Ibadan, all the way from Oyo State, Geleba, because half of the Ferdinand. Nke ebe ọ bụ na ị na-anya n'azụ gị iwe Eze Agụve. Eze Agụve bụ eze nke ebe ọchịrị na Igbo. Nwere na 2,960 years. Osi otu dị osi na-atọ, ọ na-atọ nwa ohu mgbọrọ. 3 trees nwere 1 root. Dị 2,960 years na 1994. Mgbe ndị Igbo pụtara wee jewe akwụkwọ wee nwetawa ihe site n'oge Nnamdi Azikiwe ha, oge ha fụtara wee bata na gọọmenti ọchịchị, ọ wee chọfụta ihe nrewo wee bịa na ana nri ịbịa n'ala Nzelu ka o wee nyere ha aka wee dozie ala Igbo ka ọ dị mma. Nnamdi Azikiwe bịara ije a na 1956. Nke ịbọ bụ ebe a na-akpọ Agbanambọ Ezu na Ọmambala. Agbanambọ Ezu na Ọmambala bụ ebe ahụ Eri buturu. O nwere ebe ọzọ ọ dị nke ịtọ. O nwere ebe ọzọ ọ dị n'ala Igbo. Ịbata na museum anyị. In fact, nyenwawu the second museum enwere na Nigeria after the National Museum Lagos. Anyị nwere more than 500 artifacts got from Nri. Obu Gad anyị na-ahụ bụ aja ọtọ ka eji wee alụ ya. Na-etekpolie simenti pụtara ọhụụ bụ maka egwu maka ọkụ emebie ya. Ebe a ka nna m Igbo niile bụ ụzọ wee bili, nya bụ obi Igbo niile na obere obi m ma abụrụ obi gị iche na obi Igbo niile dị ebe a. Igbo adịrọ na edukeshọn ịtụsọ ọgba gị. Anyị nwere ma ancestral altar nya a na-akpọ ya iru ndị ichie, ebe Okponsi na Ọtọnsi na Ngwa Agịlịga na Ọfọ na Ikenga na ụmụ ihe ndị dị iche iche ndị Igbo ji wele ayọ Chukwu ayọyọ na nna nna ahụ.